ọzụzi ahụ gịnị ebuzi ihe bụ asị ya na ship nọ n'ụzọ na kọstọm na-ekiri ya na ịgbaga akọ ha stodi taa akọ eji nweta ha ego ole ka ha chọrọ ma ha sị na ha chọrọ mụ sendwuola ha $6.2 million na ha ya alụ ịba m one nchọ nsendiala ha ego a na-ekiri ọ bụzi ha kọt na kọtụ ahụ kọtụ ekpebiesi na bankrupt na ha dị bankrupt na ego m etu aka ego ha si wee ofu ihe na-enye m ọṅụ kacha enye m ọṅụ n'ụwa bụ na mụnwa anwa ịkwụ ụgwọ akwụkwọ tiri ndị na nna m ike mgbe anyị na-agụ akwụkwọ na bụkwazi otu mụnwa anwa ka sekọndịrị skuul nke dị n'obodo anyị bụ ihe mbọsị Community Secondary School na kemgbe 2009 wee ruo kịta anyị nọ na 2024 which is about 15 years na enyere ha scholarship both school fees, NECO fee and WAEC. Mụ na-akwụ ha kemgbe 2009 wee ruo taa ụmụ akwụkwọ niile all the senior secondary students. N'ihe mbọsị iburugodo onye Imo steeti, onye Abia steeti, onye Enugu, Ebonyi, any part isi na kemgbe 2009 wee ruo kịta anyị nọ na 2024 which is about 15 years na enyere ha scholarship both school fees, NECO fee and WAEC. Mụ na-akwụ ha kemgbe 2009 ọ dị na 2004 anụnwa ka our solution governor nyere free education ka mma akwụ from 2025 na mma ha akwụzi ụgwọ akwụkwọ mana mma continue na-akwụ ụgwọ WAEC and NECO maka na WAEC and NECO abụrụ free na our state na mụnwa o siri ike ka akwụworo m ụgwọ akwụkwọ mgbe m na-agụ akwụkwọ ozi onye na-enye the whole school scholarship. Mgbe m bido nyebe scholarship is over 20 years. Onwe ha mgbe m na-eme ihe niile atụ n'obi ka m na-eje ịzụ ọchịchị